Maurice Music Nigeria. Asino wapụta ọrafiano Wagara iweze Maurice Westcoba kedele Chabia, no yana chaputa. Onu wokunuwa, ese wa mama. Otibadike, Maurice Westcoba. Wa, kilibo yama Westcoba ike. Yo. Nenu Westcoba, bodo dike dina nibu. Nimenugu State, Nigeria. Eba na modogwu, eba na mogiliga. Ebe waka sibi wachim Negwa makanji pia nife wasina kanu wame Egwa makanji biwa Na chibini kwe chikelu munya limekwo Na chibini kwe chikelu munya limekwo Nokemo we biliela imebe ileje iwe wa Nanyi ileje na ko ime Eba na chiozo, eba na me Ifoma si obodo ibo Na ko galanya wezo Weze sinolido n'obodo nnamo Nenugwu Ezike Eba na modogwu, eba na chiozo Nimenugu State, obodo na-ebi okwu Ndị ọma ka ibodo Onye ọma jelu na mba bụlụ ife nọta Ife na-azọ ndụ ife na-azọ ụwa Ife na-azọ onye, ife na-azọ ụwa Ife na-azọ obodo le Ọgaranya onye ọma weze, odogwu Omenọra onye ọma weze n'ebudike Ọgaranya onye ọma weze, odogwu Omenọra onye ọma weze n'ebudike Ọgaranya onye ọma weze Weze ọgaranya onye mmemme Menugwu Ezike Nwanne iche n'ibe ya Onye dịka ya kọkọrọ mmadụ ya kọkọrọ Anyị na ya nọdụ Ọgaranya onye ọma weze, odogwu Onye nna ka ebono Omenọra onye ọma weze n'ebudike Chief Dr. Uchenna Emmanuel Weze Ọdịiche 1 Nolido n'Enugwu Ezike Nekwumo bi n'Australia Manuchie n'Elutu n'ọnọ Maka na kululu no kama Oyo modika ya kokwana Oyo majelu namba puli fenota Ife nazo ndoe Ife nazo wae Ife nazo ye Ife nazo wae Ife nazo module Ọgaranya onye ọma weze odogwu Omenọra onye ọma weze n'ebudike Ọgaranya onye ọma weze St. Mary's Medical Charity Organization onye ọma weze n'ebudike Ọgaranya onye ọma weze odogwu Nolido n'Enugwu Ezike onye ọma weze n'ebudike Ọgaranya onye ọma weze odogwu Omenọra onye ọma weze n'ebudike
moto dike nke ka nke wee bịa ebe a na-eme nyocha ibe na ya mmadụ ebe a na-afụchasị ibe na-eme ọra ya ebe a na-eme nyocha ọlụ na ya mmadụ Ọdịiche Diagnostics ebe a na-enyochasị ife na-eme n'arụ mmadụ maka mkpocha na nzacha kwesịrị isi ya na Nsukka ka ọ dị ife a na-achọ n'ọnwa abịasịrị ala ya na nnekwu n'ọgwụ kasị ibi ala Ọdịiche Hospitals na Nsukka ka ọ dị sị ebe anyị elu enwe London onye ukwu na anyị kenele Nweze nụrụ nwanyị ọma oyoyo dị mma nwa yiri ugole ezi nwanyị dị mma onye ome ga-afụ ifu nwanyị ọma dị obi sarịsarị nwa m obi dị ya onye ọma Nweze nwanyị ọma si n'akụ n'Igbo etiti n'ime Enugu steeti oyoyo onye mo onye dị mma Ugochi nyere Nweze lele yo Momo Nweze Madam Uchenna Mrs. Uche Monica Nweze ezi nwanyị ọma na-edu eze oyoyo nwanyị na anyị kenele na ya kenebezie ezi nwanne Nweze onye ọma na nwanne bụ nwanne na nwanne ahụ enyi n'elu ụwa na nwanne mmadụ abụrụ n'ọyị nọ Chief Ikechukwu Nweze n'Olido ezi nwanne ka ebu nọ ngị na-odozi akụ nwanyị ọma Mrs. Nonye Nweze ndị ọma na anyị keneli ụlọ na ya kenebezie nwoke nwa n'Olido ọha ma dike nwa Igbo ọya okodogwu dike enyi dịka ya kana o Okechukwu Agụ eze nwa n'Olido bịaba nso onye omeze nwe jaba mba n'elu ụwa oyokwu ka bụ nọ Chairman Managing Director Globis Motors Nigeria ụgbọ eji eje njem dị mmanụ onye ukwu na anyị kenere gị na odozi obi gị ezi odozi akụ nwanyị ọma Mrs. Linda Ọhagụchi Nonye
Ochugo Nolido ezi nwunye Clovis ndị ọma na anyị kenele unu na-ebilie ka anyị kpọba ndị enyi ọma ndị enyi ji ugole ndị enyi ji ugo omenụkọ akụ ndị enyi wezikọba dike na amike ijele ijele okide ji obodo ndị enyi ji ugo omenụkọ ndị enyi wezikọba na-enwere ofu ọya ọma keke bit okewa ji ugole ijele ji ugo nwa Anambra dike mmadụ dịka ya kọna o onye na-esepụrụ ọrụ ego na-ezibata ego site na mba ụwa niile ike nwe ọrụ ukwu eze nwa ji gụ nwa mama oke ọgaranya Chief Kevin Ikechukwu Ezenea ọzọ Udoka na ọrụkwu kisipụta founder the CEO Kekebit Digital Exchange Service na Australia the able president ndị Igbo nwanne dị na mba onye ọmagaba na anyị so kenebezie nwanyị ọma oyoyo nwa m obi dị anya n'ụwa Madam Cherry Ezenea the Cereza Fittings Managing Director Kekebit Digital Exchange Service na Australia ndị ọma na anyị kenele unu na-enwe n'ofu ọhịa ọma nwoke n'Ugwu steeti n'Ojere Fakesi Nwachukwu bilie mmadụ dịka ya kpọrọ Dr. Chukwudi Ebube Ajero the great cardiologist in Australia onye ọma na-azụ ndụ n'ụwa nna nna na anyị kenele gị na odozi akụ nwanyị ọma Dr. Mrs. Ngozi Chinyere Ajero ndị ọma na anyị kenele unu na ekenebezie Chibụzọ Ahazie ezigbo oyi dị mma onye nna si n'ihe ihe bịa Ogbuefi Chekulie wa n'enye ihe na Owere Zukala ka esopụta onye ọma na anyị kenele ngị na-ada ada na-edu eze nwanyị ọma ada ọma na-edu oke ọgaranya ada na-edu eze nwanyị ọma n'ụlọ Chisom Ahazie ada na-edu eze na Owere Zukala ka unu sopụtara
mana Australia kunu bisi ndị ọma na anyị keneli unu na-enwe n'ofu odogwu enyi ọma dị ka nwanne na-enwe n'ofu ọya ọma enyi ọma dị ka nwanne n'ụwa Chief Dr. Uche Menakaya Odu Numunya Managing Director Unique Group in Australia Oyukwu na yikenele Gino dozi obigi ezo dozi akụ nwanyị ọma Dr. Mrs. Adeze Menakaya Okasiawala the second Numunya the co-managing director Unique Group in Australia ndị ọma na anyị keneli unu na ya kenebezie ezigbo onye mmemme enyi ọrọ ya dị mma Chief Dr. Charles Nnemeka Meribole ọnwa nke izizi na Forata Ibeko n'ụmụahịa nke sipụtara agụghị Ibeko na anyị kenere the managing director Lagoon Medical Center na West Australia the able chairman Igbo Association na West Australia Oyedema na Nyikene Ngino so die mezi wanyi ọma Dr. Mrs. Ebele Chiemeka ndị Oyedema na Nyikene di uno Nanya bilie kaije fu ima Malaysia kaije fu doctor wa mama dike eyi dika akono Chief Dr. Emmanuel Abukuchukwuma oke nweji maru obodo onye nna ka ebono n'ụmụida n'obodo ukwu Enugu ezike ka esipụtara mana Malaysia ka na-ebuzi ka na-eyi uwe egwula the majestic target worldwide onye ọma dịka ya kọkwa na anyị kedebezie nwanyị ọma dị mma onye oyo dị mma nwamobi dị ya Madam Francisca Abuguchi na-enye oke agbala dị mma na-akwụ dị ya n'ero onye ọma na anyị kenere na-enwe n'ofu ọya ọma nwoke bi na Malaysia ochelenge nwa mama ochelenge na Malay ezigbo ịdị mma nwa Igbo Mr. Ugochukwu Eze onye ọma si n'Igogoro na Enugu esikepụta ụwa ochelenge nwa na Malaysia Chairman Enugu Ezike Welfare Association na Malaysia onye ọma na anyị kenere kedebezie nwanyị ọma Chinyelenu Mrs. Eze Blessing Nwaneka Ojugo
onye ọma na anyị kenere Ambassador Valentine Nwodo odeakwụkwọ ndị Enugu Ezike na Malaysia onye ọma nke bono ngị nodozi akụ nwanyị ọma Mrs. Chioma Ernest Vera Chayoma ndị ọma na anyị kenere unu Chief Martins Cyril Nnaji CY Ventures Ojena Nwayọ Ojena Nwayọ ada alụ arụ nọ onye ọma na mbụ isi local government ka isi pụtara mana Malaysia ka ebeziri onye ọma na anyị kenere ngị nodozi akụ nwanyị ọma Mrs. Precious Ebele Nnachi ndị ọma na anyị kenere unu na ya kenebezie Idoko Vitalis ezigbo oyi dike enyi bụ enyi Juko onye ọma Chinyelugo 1 n'Ikpamodo n'obodo ukwu Enugu Ezike Kisi Biwa the former secretary Igbo Eze North Local Government Vita Canada na anyị kenere na yukwu kebụla na ya kenebezie ezigbo oyi odogwu odekwezi oyi dị mma ezi enyi dị iche n'ibe ha Mr. Jude Ndukozioko The Bullion Fund The J. Dukas Ventures Limited oyi dị mma na anyị kenere ngị nodozi akụ nwanyị ọma ngị noso di eme agbata ka ibia Princess Lydia Nnenna Ozoko the lecturer na Godfrey Okoye University ndị ọma na anyị kenere unu ka ijebezi ezi agụ n'odogwu nwere ofu ọhịa dị mma ka ihe ọrụ kene n'odogwu ofu nwatili ijele na-ese agụ onye ọma eze weji aba mba n'elu ọzọ Chidi Ọdịmkpa ọzọ akpọto n'oge ọzọ mgbe nnọọ nkịtị gịnị ka i mere ofu nwatiri ijele na-esi agụ ọzọ ụmụ okorobịa na anyị kenere na ya kenebezie oke nwa na ụmụ dị ọka na donu kọfịa agụligo onye omezi Ọmaba Ija Chief Nathan Okonkwo oyi dị mma ka ịbụrụ onye ọma na anyị kelere Chief Nicholas Ayogo Ọhagu Ayogo Junior gị na n'ụlọ
Chioma Ayoko ọgaranya onye omezi odogwu ọmalịcha nwaanyị mara obi dị a onye omezi onye na-ebulike ọgaranya onye ndị ọma si na mbe Enugu Ezike omenuko onye omezi onye mana London Tony Bisi ọgaranya onye omezi odogwu ndị ohi dị mma na anyị keneli unu onye omezi onye na-ebulike ọgaranya onye omezi Chief odogwu Dr. Augustine Onu omenuko onye omezi onye na-ebulike na ọgbaike na Enugu Ezike Kisi onye omezi odogwu the Chief Consultant Radiologist ọgaranya na University of Nigeria Teaching Hospital UNTH Enugu ọgaranya onye omezi onye ọma na-azọ ndụ n'ụwa omenuko onye omezi onye na-ebulike oyikwu na anyị kene odogwu omenuko onye omezi onye Chief Dr. Ikechukwu Eze ọgaranya onye omezi odogwu oke osisi si n'ụmụ okpueje onye omezi onye na-ebulike Enugu Ezike Kisi pụta ọgaranya onye omezi odogwu the Managing Director omenuko onye omezi onye na-ebulike Jordan Hospital na Paul ọgaranya onye omezi odogwu na Ọnịcha omenuko onye omezi onye na-ebulike ebe a na-azọ ndụ dị mmanụ ọgaranya onye omezi odogwu ndị ọma na anyị keneli unu na-ebulike ọgaranya onye omezi ndezi anyị dị mma omenuko onye omezi onye ndezi anyị dị mma ọgaranya onye omezi ndezi anyị dị mma omenuko onye omezi onye ndezi anyị dị mma ọgaranya onye omezi ndezi anyị dị mma omenuko onye omezi onye ndezi anyị dị mma ọgaranya onye omezi ndezi anyị dị mma omenuko onye omezi onye ndezi anyị dị mma